nwere obere nnụnụ aha ya bụ Nza. Ọ mara ihe ma na-agbakwa mbọ ịkpata ihe ọ ga-eri. Mana Nza anaghị enwe aṅụrị ma ọlị. Kwa ụbọchị ihu ya dị ka onye ọdachi dabidoro. Nza biliri otu ụbọchị fegharịwa n'elu ụwa ịmata ma ọ ga-achọta ihe ga-enye ya obi ụtọ. Ka ọ fegharịrị ụbọchị 3, ike gwụrụ ya. O kpebie ebe ọ hụghị ihe ọ na-achọ ka ọ lawa. Mana ka ọ na-alọghachi, ọ hụrụ otu icheoku a kpọchiri n'ime ogige igwe nke ndị bekee na-akpọ cage. Ka o lere anya nke ọma, ọ hụrụ efere 2 n'ime ogige ahụ icheoku nọ. Mmiri dị n'otu, ebe nri jupụtara nke ọzọ. Ọzọkwa bụ na ndị mmadụ gbakọrọ n'ebe ahụ. Icheoku ewee na-agụziri ha egwu dị ụtọ pụrụ iche. Egwu ahụ nọ na-enye ndị ahụ obi ụtọ maka ha nọ na-achị ọchị na-agbakwa egwu. Ka Nza hụrụ ihe ndị a, o tipu mkpu sị, n'ezie ọ bụ nke a bụ ezigbo ndụ. Leenụ ka icheoku si wee nọrọ a na-enye ya nri na mmiri, ọ nọrọzie na-agụkwazi egwu na-enye ụmụ mmadụ obi ụtọ, nke bụ na ọ dịzikwa ka ya na ụmụ mmadụ abụzi otu.